Chimo, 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 chinje mono, papa mo nare kele mo, chimo, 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 chinje mono, papa mo nare kele mo, chimo, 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 chinje mono, papa mo nare kele mo, chimo, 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 chinja bamba, papa mo nare kele mo, chimo, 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 wenye chimo, chaija bamba, papa mo kwuru n'ọnụ anyị, chimo, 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 wenye chimo, chaije mono, papa mo nare kele mo. If you look at my face, you will find out that I am so much angry. Obi adịrọ m mma chaa chaa, iwe juru m obi maka ndị ndu anyị, ndị ọchịchị anyị si na ha bụ ndị ndu anaghị eduzi anyị ọfụma, kama ha na-achị anyị ka ha chigbuo anyị. Kedu the joy of Christianity when there is lack of love? When there is depression, where is the joy? Depression has covered the whole church. Depression has covered the whole church. I am looking at the church, how the feathers of the eagle, and one day they will look for the eagle to fly. The eagle will no longer fly, cannot be able to fly. I heard that in a Pentecostal platform, that Assemblies of God is now in two ways. The former Daddy G of Assemblies of God and the present one now. And their case has been in court for years. That the person that is being presided over that matter, the judge that is being presided over the case of Assemblies of God Church, is a Muslim. Are you thinking what I'm thinking? And now in the church today, because of lack of love, mmadụ esibenne na nne ya pụọ. Agbanyeghị ha anya, nne na nne ya achọrọ ka ọ bịa chie ụkọchukwu, achọrọ ka ọ bịa chie fada. Agbanyeghị ha anya ofu nwa nwoke ka ọ bụ, agbanyeghị ha anya ofu nwa ka ọ bụ, agbanyeghị ha anya a na-ene ya anya ka family ha were obere mmadụ adịrị ya na wonde na nwa ha nwoke a ga-aba ha uru. Ụmụaka ọrụ gụcha skuul, ụmụaka ọrụ ọ nụta ha nwaanyị mụọ ha nwa, ọ sị na fada ka ọ na-eji ichi. Ọkwa ya ka ọ ga-abịa n'ụka, abịa na seminarị, ọ nọgide na seminarị, and ewe nnukwu onyinye amara ya bụ nwa ji, nnukwu onyinye amara a ga-eji wee nyere ọtụtụ ndị mmadụ aka, a ga-eji wee napụta ọtụtụ ndị mmadụ akara aka o ji bịa ụwa, ihe o ji bịa ụwa. Ọ sị na o sowe ụzọ Catholic Church na ọba ekwe na Catholic. Na ya na seminarị ọ nọcha ndị nkụzi ya na seminarị with ihe niile ha na-akụzi, their theology, their philosophy, their humanology, anything logi. At the end of the day, unu neche ya sị na ọ dị mma ichi fada. Fụkwa na ọ na-eme ya even before ọ bịawa school seminarị, mechie echie ya fada ahụ. Nọcha seminarị afụ na ihe ọ na-eme no deviate ho, echizie ya fada. Ana agakwa ka ana aga o. Una na afu that this guy is progressing, that this guy is helping the church, that this guy is an ego with a wind, carrying
a lot of people. And ya bụ onye ọ ga-aba n'onu ya. Some people ejikọnata onwe ha ọnụ. Some people emegharịwa omume. Ndị ọchịchị anyị emegharịwa omume. Ndị ọchịchị anyị achọghị ihe ha ga-eme ka ha wee readjust ọ. Ịma na ụka wee ka ọ dị. Ọ bụrụ onye bụ onye isi ụka taa na-abụ ya echi. Ọ bụrụ onye bụ Diocese of Abuja taa na-abụ ya echi. Oge 10 ya gwụrụ ma ọnwụ akpọpụ ya. Ma one or two things akpọpụ ya. Nke Enugu the same thing. O wee ruo achịgide ọchị bishọp achịgide. O wee ruo na tọn mmadụ. Ewe onye ọ rụziri na tọn ya. Onye ahụ wee fụtawazie errors ahụ na-afụta na Catholic na-afụta ha na days of his seminary. Error ahụ bụ error ihe o ji bi ụwa. Adata depression kpuo onye ahụ. Wee depression setose onye ahụ. Si na onye ahụ merụ nke a na onye ahụ merụ nke ọzọ na onye ahụ na-adeviate n'ego nke onye nke a kịta ka anọzie na onye passing through seminary school a qualify ya ochie ma deacon guy missionary work apostolic work gacha na chita echie fada confirm ochie fada no na deviate no na disobedient no na disobey ụka no na disobey ya iwe jụọ bikonu kedu ebe ọ nọ disobey ya kedu ihe bụ disobedience ahụ maka owu ihe gbagoju m anya njue na-asị ka mpụta jụọ kedu ihe bụ disobedience kedu ebe nwa amadi a nọ disobey ọsọsi ya bụ ihe afọ isfisa afụrụ kwaba ogbu mgbe na-ajụ maka ajụgo m atụtụ ajụjụ asị na-ewe some reverend fathers ndị mere ihe dị ekwu rụrụ otu ọrụ ebube mention wa ha. People will come to DM me. People will come to my comment section to start saying it. If you like or whatever you like, you can call me. Whatever you like, you can say about me. Ụfọdụ sị na ma amara ihe dị n'ụka na ihe dị n'ụka karịa mụ na ma ama ihe a na-azụ na ma ama okwu a na-azụ. Because if I start bringing out comments, if I start bringing out what people comes to DM me and say, you'll be baffled. Ọ bụzi n'oge nke a ka afụwaziri errors. Afụrụ error n'oge nke first bishop. Afụrụ error n'oge nke second bishop. Ọ n'oge nke a ka afụwaziri error. Egbuo nwa dike n'ọgụ ụlọ. O ruo n'ọgụ ama. Achọ nwa dike. Na-enu since nwoke a. Asị emechi ọnụ. Unu nọkata. Unu kwari ya. Seaside, unu akwari ya seaside. Everyday meeting. Everyday mbaka. Everyday na-ewu ihe ome. Everyday bịa na-akpọ gị na-akpọ gị. Mgbe ọbụla. Esi ụta agba ihe okwu Chukwu. Ihe a na-achọpụta bụ kedu ihe o ji wee kpee ekpere. Ụdị ihe dị ụta. Inu afụ mgbe ebe mmadụ ga-ekpecha ekpere akpọ na ya na-ekwesị ọnụ enyi ya Why ji wee kpere Maazị Nnamdi Kanu ekpere? Why ji ekpe ekpere about prosperity? Why ji ekpe ekpere about wealth? Why eji asụ tongues na ministry gị? Why eji akụ egwu? Why ga-abụ ị na-ekwu okwu Chukwu ị na-akpọ mmadụ afa? Mana onye ọbụla wee pattern nke ya. Abata na field bịa gba bọọlụ. Ọ bụghị esi Ronaldo na-agba ka Messi na-agba. Ọ bụghị ya ka Mboma na-agba. Ọ bụghị ya ka Diego na-agba. Ọ bụghị ya ka Torres na-agba. Ọ bụghị ya ka Beckham gbara oge nke ya. Ọ bụghị ya ka Finidi George gbara. Ọ bụghị ihe ndị Nasarawa United na-agba ka ndị Rangers na-agba. Onye ọbụla with his own pattern. Mana ihe a bụ players in the field. Mana ihe nke a bụzi na onye abụ a goal scorer. He's an achiever. A na-eti ya. Onye fada ga-abịa ụka. Ebe adoration. Ebe gba phone gị on. Ihe bịara ịkọta bụ asịrị ị ga-eje gba ka ewefukarịa gị n'anya. Ọ ya mee mata ya asa eze akụ. Jiri ụka na-ala nsị. Ihe ha ka Catholic Church. Onye bụkwana mata ya asa eze akụ. Man, today, it looks that he's conquering you people. It looks that what he's saying about you people na-abụ unu arụ. It looks that na eziokwu ka ọ na-agwa unu. Because of what? Lack of love. You people are the enemies of yourselves. Look at the church you go,
Look at the church going. Area unu na-akpa aga now. Una man try it. If you people try it, which means you people want the church, Catholic Church as a body, to divide. Spirit oge ji tiwa karesi gadi unu egwu. Because ihe unu na-eme tata ma apology, echi ma apology, why iji kwuo nka. N'ụka ka m furu ebe a ga-abụ ekwu eziokwu. Ekwu eziokwu akpọ ikpe. N'ụka ka m furu ebe ọ ga-abụ ekwu eziokwu akpọ ikpe. Why ị ga-eji kwuo okwu. Okwu Chukwu akpọ ikpe na o mere okwuru okwu Chukwu. Okwu asị why ọ ga-eji kwuo okwu. Ụka bụ ebe nna afọ a na-emegbu mmadụ, emegbuche mmadụ. Asị ya ebekwe n'akwa, tie ya ihe ọ ga-eji be nnukwu akwa, asị ya ebe n'akwa. Ya mechie ọnụ, ọ na-asụ asị na-achọkwa ịnụ ude ya. Ya anụkwa na pem n'ọnụ ya. Unu furu Nkeza Ministry Lagos. Sọsọ unu nọ na-aza bụ property. Na o ji Catholic wee na-aghọrọ ada, na o ji Catholic wee na-eme ihe ọ na-eme. If he listened to you people would be a discouragement to him. Oge unu ntị, unu emebieri ya ihe. Because he's free like air, he's exercising himself. No matter whatever they are saying, ihe ọbụla ọ chọrọ ime ome ya. Gawala owu ya. He has no call from anybody to answer anybody. Or not under any bishop. Or not under any district. Or not under any parish. I am now trying to see reasons. Nwa nke unu were ewe vision mmadụ. Ministry mmadụ. The ministry of the Holy Spirit. Vision. Ọkwa Catholic ọ na-azọtara iwu na-atọ ọnụ ya to chaplaincy. Ka e wee kwụsị ịkụ egwu ebe ahụ. Ka e wee kwụsị ime miracle ebe ahụ. Ka e wee kwụsị ikpe ekpere healing. Ka e wee kwụsị ime deliverance. Ka e wee kwụsị inyere ụmụ ogbenye aka. Enyekwuru ndị ogbenye aka. Abawa mba na-enyere ndị ogbenye aka. Ebe dị ka isi eweta ego anyị n'ije nyere ụmụ ogbenye aka. Eme ha na unu abịa ka unu bịa zọọ ihe. Unu agbagawa akwara afa ka unu je zọrọ akwara afa. Unu esi ebe agbagawa Ebenezer ka unu je zọrọ Ebenezer. Si ebe agbagawa Wonderland. Ọzọzi unu na-edobe unique and fine. Unu asị why o ji mepe football team, why o ji eti egwu. A person that you saw that God gave a multiple of gifts. He's working with a multiple of gifts. Ya na-achọ achọ. Talent. Unu na-achọ ikwenchi ya n'ike. If unu afụghị ihe nji wee sị n'ịfụnanya anaghọzi n'ụka, there's no love in the church. It's full of hatred. It's full of backbiting. It's full of wickedness. Arụ karị n'ụka. A ga-asị kedu onye bụ ihe a na-ekwu. Where is this person coming from? You people will see me as nobody. But the day will come. You people will come to revise this video I am making today. Maka one day, unu ga-ama na Chukwu na-ewe iwe. God bụ an angry God. Ewekwe n'ime unu ma ihe echi ga-abụ. Ekwe ihe n'ime unu taata ga-ekewu ndụ n'ọnwụ. Ekwe onye n'ime unu ga-abụ ha be ịnwụ ejegotere ya ndụ si ya dọwa ndụ anwụ na. Ma na unu ga-stop with the anger of God. Mana ọ bụrụ na ọ bụrụ ya, mbọsọ ọ ga-abịa. Mbọsọ ọ ga-abịa with ihe unu na-apịpị n'ụka. Ifkakun sapịta ụka anyị. Ifkakun sapịta ụka olileanya dị ọzọ n'ụka. Ụmụaka anyị wee gbaga na-ebu oke ite, na-ebu awele, na-ebu udu akọ mmiri, na-ebu ipopo, na-ebu kpọkpọrọtị kpọkpọkpọ. Because there's no encouragement in the church. They now see church as a scam, as somebody's business. Channeling everything to themselves. Subduing somebody, depressing somebody. Kai! But I see that I could love. Madam, 30th anniversary. No good wishes from the diocese Ebosi. No wishes, no good wishes. Ewen kebe for wishes. Please, na comment section drop all me. Nge me vida man for ya. If there's any good wishes, na 30th anniversary from any good diocese to Reverend Father Ejike Mbaka. If there's any good wishes from his bishop,
if there's any good wishes from the Ojozina Bishop, if there's any good wishes from the office of the Secretary of Enugu State Catholic Diocese, let me see it on the comment section. They don't like my video because I'm saying the truth. The truth is bitter. Man, I ask him, can I have a good year back all the year for now?